Ụlọọrụ Anambra Internal Revenue Service ehibego otu Gbanugbanu ọlụ ha ga-abụ ịkwalite ego esi n'ime steeti ya achịta. Onye nọgoro ka onye isi oche ya bụ ụlọọrụ Dr. Greg Ezilo kwuru nke a mgbe ndị kọmitii ụlọomeiwu Anambra steeti na-ahụ maka ego esi na steeti ya achịta bịara njem enyi mara enyi ya n'ụlọ ọrụ ya dị n'Awka. Onye nta akụkọ anyị n'ụlọomeiwu Anambra steeti bụ Chukwuemeka Modelum ga-akọrọ ugo akụkọ a n'isi. Dịka Dr. Ezilo siri kọwaa, ya bụ ndị na-arụ ọrụ nnakọta ego bụkwa ndị akpọrọ Unified Hybrid Enforcement Team n'ọnụ bekee bụ ọgbara ọhụrụ ewepụtara a ga-eji wee na-enyocha etu esi anakọ ego. Dọkịta Ezilo gwara ya bụ kọmitii na ya bụ ụlọọrụ akwụsịla ịnakọ ego site n'aka ndị Money Point nakwa ndị ọzọ na-emekwa nke akpọrọ Point of Sale bụ ebe steeti a sigoro wee tụfuo akatamkpa ego n'oge gara aga. N'akụkụ nke ya, onye chairman nke Anambra State House of Assembly Committee nke na-ahụ maka Internally Generated Revenue, Maazị Jude Ngaobri, dịka ọ na-ekene ndị na-ahụ maka Anambra Internal Revenue Service maka iwepụta atụmatụ a, kọwara na ihe ha ji wee bịa ya bụ njem bụ inyocha ka ya bụ ụlọọrụ si arụ ọrụ ha wee lebakwa anya etu ha abụọ ga-esi jikọọ maka ime ka steeti a gawanye n'iru. Ndị kọmitii ahụ kwekwara nkwa na ha na ndị ụlọọrụ ahụ ga-arụkọ ọrụ nke ọma iji hụ na ihe e kwuru n'iwu bụ ihe a na-eme eme. N'akụkụ nke ya, otu onye kọmitii ahụ nakwa onye majority leader nke ụlọ omeiwu steeti a, Maazị Ikenna Ọfọdeme, tokwara amụma ọhụrụ ewetara maka ịnakọ ego bụ nke o kwuru na ọ na-eweta ezigbo mpụtara.